Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Anambra wee nweta n'obodo Igbo Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Agụata na ya bụ steeti Anambra, bụ nke na-egosi ebe ọtụtụ ndị ya bụ obodo gbakọrọ n'igwe ma kpọpụta otu agadi nwaanyị, kee ya ọmụ ma gbaa ya ọtọ, kpụgharịa ya n'ahịa makwa na mpaghara dị iche iche nke ya bụ obodo. Kedu ihe a sị na ya bụ nwaanyị mere? A sị na o kegburu nwa. Dịka m na-ekiri ya bụ ihe onyonyo sịkwa kedu nke bụ ikegbu nwa, a sị na o ji ụdọ wee kegide ya bụ nwata wee kegbuo. Kedu nwata o kegburu? A sị na ọ bụ nwata dị afọ 15 bụ 15 years. Na ọ bụghị sọsọ na o kegbukwara ya na-emechakwara jide ya bụ nwaanyị ebe ọ gara ịchịrị aja n'ili ya bụ nwata nke o kegburu ekegbu. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka o si wee gaa n'obodo Igbo Ukwu nke nọ n'ime okpuru ọchịchị Agụata na steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Igbo Ukwu Agụata Anambra steeti. Ebe ihe a na-eme na this woman Oge Akụkọ n'Igbo Ukwu. Igbo Ukwu ihe a mere live and direct. O kegburu obere nwa. Obere nwa ka o kegburu. O jee n'iyi dịka ije pụta aja. O wee jide ya. Ụmụnne m ọkụ mmadụ ya bụ arụ na omenala Igbo. Mmadụ ikegbu obere nwa were ụdọ wee kegbuo ya n'ime ụlọ, nwa ahụ wee nwụọ. O kegburu obere nwa 15 years. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne anyị ndị obodo Igbo Ukwu, ana m asị ka mkpụrụ obi ya bụ nwata onye nke nwụrụ zuru ike na ndokwa, maka Chineke nna kasie ezinụlọ ya obi. Ise. Dịka m nwetachara ihe onyonyo a, mgbe m kirichara ya bụ ihe onyonyo, o nwechara ụfọdụ ihe na-edochaghị m anya nke m jụkwara nụ ndị zitere m ya bụ ihe onyonyo, mana azanweghị ya bụ ajụjụ nke m jụrụ ha. Ngwasị ka m wepụta nụ ya bụ ihe onyonyo ka unu sokwara m wee hụ ka m jụkwa ya bụ ajụjụ. Ọ bụrụ na o nwere ndị obodo Igbo Ukwu nọ ebe a na-ekiri ihe onyonyo a, makwanụ onye ọbụla mara ya bụ ihe mere ma maruo ya bụ akụkọ n'isi, ka ọ kọwatụrụ anyị na ngalaba okwu, maka na ya bụ ihe onyonyo enyeruo ya bụ ozi n'isi ka anyị mara nụ ebe ya bụ okwu nọrọ wee bido, makwanụ ka ya bụ ihe si wee mewe wee ruo mgbe nwaanyị gara wee chịrị aja n'ili onye nwa asị na o ji ụdọ wee kegbuo. Mana ajụjụ nna jụ bụ, kedu onye ya bụ nwata bụ nye nwaanyị ahụ? Who is the ọ bụ boy ka ọ girl? Nwata nwa ekegburu ekegbu eji ụdọ wee kegbuo, kedu onye ọ bụ wee nye ya bụ nwaanyị? Ọ bụ nwa ya nwoke ka ọ bụ nwa nwa ya ka ọ bụ nwa nwanne ya ka ọ bụ kedu onye nwata ahụ o kegburu bụ nye ya? Kedu ije ya na ya bụ nwata
nke mewe o ji were ụdọ kewe nwa dị afọ 15 wee kegbuo ya. Ya bụ akụkọ nwere ka o si wee daa m na ntị, mana unu mana ụwa anyị nọ n'ime ya ugbu a onweghị ihe ọbụla ị ga-anụ ka esi na ọ gaghị emenwu, maka na ihe dị iche iche ka anyị na-atụghị anya na-emezi. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ mgbe nwa ahụrụ na o kegburu nwata tupu aga lie nwata, ahụrụ nnọọ na o ji ụdọ wee kegbuo nwata, ekwucha ya bụ okwu asị na agbagharala ya. O nwekwara ka ndị ọrụ nchekwa si wee bata na ya bụ okwu. Kedu ihe mere mgbe nwa achọpụtara na o kegburu nwata tupu emechazịa wee hụ ya ebe ọ gara na ili ya bụ nwata ịgachiri aja? Ajụjụ m nwere na ya bụ ihe onyonyo ka nkụ. Ya mere onye ọbụla bụ onye Igbo ukwu n'ebe a na-ekiri ihe onyonyo a, makwanụ onye ọbụla mara ya bụ akụkọ ma ruo ya n'isi, biko deere anyị ga-achọ ịmata ka ya bụ ihe si eme, maka na ọtụtụ ndị mmadụ nwere otu ajụjụ ahụ. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, etisue hụ ya bụ ihe nke kiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.